Oh, the lawyer. That's good. All good things I try now. So let's go to. Go to now. One eme wonder. The man na many things. Mana ha na emebu e. Irizie ihe kwapụ oje chọwa. Ana na eme bele mo ngo. O nwere ndị okwutara efi na-aba ndị na. Nwere ihe o mere le bụ nke ndị agwa. Mana great ya nye. Uwe ochie bido place ekwuta. But together kata for 6 months. No problem, no go na na possible has. Ti ha bịa nke ha bịa mposia. If you are happy dey get go ti. Half dey go. Ha ka akọ ko mo ba ni. Mana ha bịa na abusi eri emi onye abụ.